ị ga-afụ na ihe anyị na-afụ na Alaba tata bụ ihe ahịa mmiri nyere ụmụ Igbo niile nọ na Alaba International Market maka na this week Friday ka e wetara quick notice oro today bụ Sunday bụ 18th of June 2023 efu ka a na-demolish everywhere ka ihe a bụrụ ihe mmụta nyere ndị Alaba ka amara ka esi ego property n'obodo anyị nọ n'ime maka na ndị obodo a achọghị anyị ị na-afụ na praza ndị Igbo dochie adasịsị otu a ka esi apịariko praza ndị Igbo na Alaba International. Alaba News nọkwa ebe a na rịpọtụ ị ga-afụ Union Office ama akụkwa Union Office na ọ ga-adakwa ya bụ property ndị Igbo ka a na-apịatụsi ya na information anyị na-enweta bụ na eresiko ndị China ebe a ndị nwere shopping mall a chọrọ ịrụ but achọgodịrị shopping mall can't you pay compensation for ndị we the land and ndị we plazas then you bute katapiro na-akịrị echi anyị ga-afụ ya chọrọ ịrụ ebe a because ya nụrụ bụ na a chọrọ ịkpọbata ndị China na Alaba International Market ị ga-afụ ihe niile na-ada Alaba News reporting live here ihe na-eme abụghị obere ihe mụọba na Alaba News ga-ana ihe na-eme abụghị obere ihe ya bụ ya meriere ụmụ Igbo na Alaba International Market ka ndị Igbo nọ na Lagos were nke a wee mụrụ ihe ebe ọ bụla afọ ego property ka ndị Igbo mmezi akụrụ ụlọ ka anyị bụ na-ewe na-akụ anyị ụlọ ọ bụghị ihe ọjọọ na iburu aka anyị wee nawa ụlọ eji ha kpata atụfu abụọ gara anyị biko mpịtị na-ekwe na Alaba now. Thank you and God bless you. Alaba News reporting live from Alaba International Market. God bless you.